Nga hung ihe niile na Otele. Ị na-agba ọtọ nga. Chest out ba mara ihe ọwụ. Look at. Pọni chest out adị ihe nọ gị n'ime. Okay, man, ihe ọbụla mere nga ga-aba n'ihu akwụkwọ dum gaa n'iru ma nweghị interview. Gaa n'iru. Bịa were fonu gị. Nwa na-enwe ha ara na-enweghị ike. Aha gị. Ijeọma onye. Okafọ. Jide fonu a n'aka mana n'ihe ị na-ekwu na. Jide fonu a n'aka. Ijeọma Okafọ. Ga-bụrụ ihu barbecue bịa nga bịa nwe ha ara enweghị ike. Zaga Ijeọma Okafọ. Ihe ya na-akwụ mụrụ. Iwe onye ebe? Mbụ ya Anambra. Ọ dị ebe ị ga-isi. Ọ ga-awụkwa Nnewi. Ọ ga-awụ ụdị ebe ị ga-ewu. Ebe na Anambra? Na Nka. Ebe na Nka? Iru ụzọ. Ebe na Iru ụzọ? Idelen. Ebe na Idelen? 35 Rabiatu. Kebe isi na-agwa ọcha? Lagos. Gịnị ka ị na-anụ? M na-ele akwa. Akwa ụmụ nwoke ka akwa ụmụ nwaanyị? Akwa ụmụ nwaanyị. Dị afọ ole? 28. Iji ụmụ ole? Onwe nke nchi. Ịlụbuole di? Mba. Ndị ara achọọla ahụ gị ọsọ n'okporo ụzọ? Mba. Iji ababa mmiri n'ahụ gị? Mba. Ma ahụ eze gị? Weta eze gị nso. Pile ọ dịghị? Mba. Elu ọ dị now. Di gị na gị nwa ka onye ga-achọ ka opu ụzọ nwụọ. Onye ọbụla Chukwu delu, mam. Abụrụ gị ọnụ? Mba. Onwe onye nọ na famili unu eyuzurule? Mba. Imbekwanụ? Mba. Shekem ọ nọ n'ụlọ unu? Mba. Egbe eluigwe ọ gbagbuole mmadụ n'ụlọ unu mbụ? Mba. Mmaga na mpaga ọ dị ndụ? Mmaga ọ na-ekopụ ekopụ? Mba. Mpaga ọ nọ skolos? Mba. Ụmụnne gị ọ dị ole? 8. Otele Rozana onye mụrụ? Mma m na mpa m. Mpaga ọ lụrụ nwaanyị ole? Ofu. Mmaga amụcha ụmụ 8? Mpaga ọ jere nwa? Mba. Ihe ọdịda o ji adọ gị n'Otele? Mba. Otele gị ọ ghala ụkọ mbụ? Mba. Switi o ji akọ gị n'ike? Mba. I ji akpa aja ukwu mbụ? Mba. I ji akpa aja Otele? Mba. Otele bụ aja ọhịa a na-akpụ akpụ. Nke mkpala abụkwa na iji akpụ ya akpụ? Mba. Mkpala abụ ajị juru n'ime. Ọnụ ọ na-eshi ushi? Mba. Nna gị o ji agba knockout? Mba. Ịpụ ọnụ n'ụlọ ele mgbe ị na-eji abata? Ebe 10. Abalị? Ime abalị ka nke ụtụtụ? Ebe 10 abalị. Nwa agbọghọbịa na-abata ime abalị 10. Ị ji arụ ọrụ highway? Mba. Enwere onye ebebebe na famili unu? Enwere onye ebebebe na famili nne gị na nna gị? Ọwụwa sadị mpa gị ka ọwụwa sadị mma gị? Sadị mpa m. Onye ebebebe nọ dị a? Family of ebebebe. Ebebe.
ụmụ nwoke letrala gị ofu atawa ga eji akwa aka ataghị ka aja agbaghị aka ụtọ ahụ just like that, just as it dey hot. As it dey hot. Okay, a na-evuru m aka eji gatakwete mmadụ n'aka nwere. Okay, Otele aka ndị ekwetere from okporo ụzọ banye Otele. A na-ataghị ije anyụ. Mba. Ije ha anyụ. Mba. Agbọghọbịa na anyụ. Genotype gị. AA. Blood group gị. O+. Kpọọ nọmba gị. 080 83 52 419. Congrats. Mmadụ head serious. No laughter. I am not joking here. Too much here. Piss up. You know, you to a man, it's a mad hobby. Color yacht, body color yacht. I be not legend and gahish make cabad due to color mystery teacher and ganine. Here, Dogana Okwaka Kemba Wogene. Here, Dogagene Wokembo, Otelego, Neka go for Bragini Mika. Branga Beatogram Neka. Oh, the mother gana atamagana gege nyogaba nyoma fufu nyoma liquid soap nche ja se free ya were phone oge Okay. What were to try wala de aya sit in front me get shi hu ara ga na me get shakwa hu no gini Ipolo. before man after any day bra we ke yiri plo ma so we ya gba mbere me interview Chineke agba ga ọkụ onye columnist Jesus mega interview nga owo Jesus mega interview here then let him jakpo ga agwara hu ge sa wo mekwe nsu let him mention ga the name of Jesus nga ma mba wona so agwara hu ge sa wo mekwe nsu ibra ga etigere m Jesus No, ya, sorry. Shakashi ezegi ma ha ezegi onye tigere Jesus kpọkwara ahụ ka Delilah nọ na Bible chọọchị ya mebụta gị kwe mana ihe amega ihe ga apara ihu akwụkwọ dum gaa n'iru Gaa n'ihu. aha gị Jennifer onye Hyacinth. iwe onye ebe Anambra State. ebe na Anambra Ụmụnze. ebe na Ụmụnze Loma. iji ụmụ ole Manji. achọm that touch from you ọwụ maka ibe gị nọcha n'ụlọ jiri do ụmụ abụọ ụmụ atọ ichesi single mother wụ ihe ọjọọ Chineke agba gị ọkụ bere gwa m sị nwe nwa m je branga be takoshia eze masị nwe ndị nọ na disef lụrụla dị na-enwe nwe branga eja bịa ta igwere ọcha gwa m sị nwe nwe ichi nwa pingo ịdị afọ ole I'm 27. pant go puru epu Mba. iji anya oke ahụ Mba. nwa agbọghọbịa na anyụ ahụ dọrọ n'isi ma nshi dọrọ n'ime ahụ bracket yawo no excretion yawo ofu body odor agaraga tem you onye na anyụpụ ahụ pa agaga enye ya n'ime ahụ nshego ọgaga enyụpụ na nshi ahụ mkpa gị hapụ ire elu agha n'ime ahụ iji anyụ ahụ masị gị ahụ gị ga na ịgbasị gị wepụ asị gị tem you Chineke akpa gị ọkụ tem you ka akpara ara bush baby bịa nga bịa gwa m so nwa body ọdọ
Iji anya alcohol. Ele brand go. Red wine or Iji anya stout. Red wine or stout. red wine ka iji ego ga-azụta akọ nke onye ọzọ zịgagasị ha. Onye akpịrị ogologo. Onye akpịrị ogologo. Onye mpompo. Delilah gbara na Bible. Bịara ụwa ṅụọ red wine ka iji ego ga-azụ akọ nke onye ọzọ zịgaga. Ịkwabamala ọnụ red wine. Ha ka chifu gbara n'ọha. Bara ịṅụ red wine. Ka iji afọmụ ha big girl na tebụl. Ịṅụ red wine. Chicken pox gbakwa gị n'ọnụ. Bara nga abịa gwa m sọ red wine. Red wine nọcha na ba ya wa akụrụ akụ. Onye nụ ngotu ya red wine ya eche na ọwe imported one. Kwacha ahụ red wine. Kebi shi na watch anyị. Esi m Anambra, Ọka. Ọka ka ị na-aṅụ red wine. Nchemere gara ịgwa m sị na Abuja. Ebe ịhụ ga-akụba na ha aṅụ red. Ọkwa village nna gị ka ị ka nọ erotetu egwu onwe. Ibe iwe onye Anambra ịnọpụ ibezikwa Anambra na watch m. Ebe ahụ nke ị nọkwa erotetu egwu onwe ga-aṅụ red wine komkom. Bara nga bịa afọ mụrụ red wine. No leave no transfer. Oke gbara na nwanyị. Ṅụọ red wine. Ajọ gị na-ele anụ ị na-ata. Ị ga-asa ọtọ gị. Ụmụnne gị ọ dị ole? I dị 7. Otele Rosana. Mpago jere nwa. Ọ lụrụ mọmị m n'oge. Unu amụrụcha 7. Ee, I dị 12. Ha nwụrụ. I dị 12. Ha nwụrụ flow 7 years fọsịrị. Heu. Ha nwụcha. Ee. Ndono. Ndono. Chai, ọnwa eru na family. Deke nwere nke eyuzu. Mba na ọ mgbe amụrụ ka ọhụrụ ka. Nwere ndeke eyuzu. Good. Ọnwụchi. Na family. Agbara gị na mkpo. Mba. Enwe onye gbara gị na mkpo. Ị gafere n'ụzọ mbụ nwoke mee gị. Ha mere gị ya mbụ. Ugbu a. Okay. Nwa agbọghọbịa wụ ọgawa n'ụzọ eme ya. Akpọọ ya oku ka nkịta. Kpọọ ya nkịta wee. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agaghị m. Ị ma ihe echi? Ọfụma. Gị na onye bi? Naanị mụ na my junior sister kama ọ ga-aga ọrụ. Ana m n'ihe na-ekwu gị na onye bi? Naanị mụ na my junior sister kama ọ ga-aga ọrụ o. Ọ je ego ọrụ. Gịnị ka ị na-arụ? Anọ m into cosmetics. Ị nwere shop ka ọ online? Enwere m shop. Ọ ga-adịrị gị na mma gị nwa agbọghọbịa nwere ihe ị na-arụ nna. Ele kwesịkwala nwoke anya nna. Jisi ike gbama mbọ nna. Gị wepụkwa n'aka na mmanụ mistọ ka ite gị ogbuo gị nna. O ji egbu ụmụ nwaanyị. O jikwa eme unu enwe m ahụ ushi nna. Wepụ aka nna. Amala m kọlọ wụ kọlọ. Anyị amakwala na ncha wụ ncha. Nnụ nwa agbọghọbịa nna. Gbawa mbọ. Nwoke nye gị ego ga-esikwa ya thank you nna. Esokwala deke ewe ha nọrọ online. Ihe etiwe onye na-enye ha gift. Ha etiwe ka hook up nọ online. Ha etime thank you. Ọ dị mkpu ha na-eti ọkpụ eji ama ndị hook up guest online nna. Gbama mbọ gị. Ụmụ nwoke letrala gị.
Mboya, amazi himself. Telero sana. Ese? Enwezi emazi. Mba like mboya 5. Come on, 5 na date gafancha. Okay, they tikotara hancha at once. No, at once no. I date get on odaba na enapu ya jeben. Okay, but ijai double madu umu nwoke at the same time, they me. Mba. Ebala akwụla mbụ. Mba. Imele tu some mbụ with nwaanyị ibe gị. Mba, Bishop. Ị ga-enyela odi mkpu ị na-eti. Ese m hụ. Ị ga-enyela mkpu ị na-eti. Neti. Mkpu. Onye chụpụga nkịta na nshi. Nkịta bịara ire nshi achụfụ ya. Ya wụ mkpu ya. Genotype gị. Genotype. Blood group gị. O positive. Congrats. Kpọọ nọmba gị. 090 24 39 50 12. Kwe mana ihe mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ụwa niile. M gaa n'iru. Gaa n'ihu.